ka mmụọ gị na ya so kunie gị enu. Chinie aka gị enu, gwa ha n'ịma na ha nọ. Dozie akwali ọmụmụ, dozie ọfọ nna gị, malụchi gị. Mmiri nkịtị iji wee gaa ọfọ dị ile. Yes, nwere ike iji mmiri ekwu okwu. Nzu nkịtị iji wee kwuo okwu dị ile. N'ịbụ onye ọdịnala does not mean that n'ịbụ edibịa. No. Ọdịnala bụ usoro obibi ndụ, ụzọ eziokwu na ndụ. Eriri mara ngwugwu, ngwugwu mara aka kere eriri. Nwa mmụọ emegbuna nwa mmadụ, nwa mmadụ emegbuna nwa mmụọ. Ihe ọ na-akọwa bụ na ụwa bụ ụwa mmadụ na ụwa mmụọ, na anyị na-emekọ ihe ọnụ. Aka nne kwa aka ekpe, aka ekpe kwa aka nne. Ihe ọ na-akọwa bụ na ụwa bụ ụwa mmadụ na ụwa mmụọ, na anyị na-emekọ ihe ọnụ. E wee gwazie gị welu sị gị na-achụ àjà. Maka gịnị? Maka na a na-achụ àjà, ikpe a na-ama gịnị ndị mmụọ. Ihe ọ pụtara bụ na a na-ekpe ikpe na mmụọ mgbe niile. Every minute of the day a na-ekpe ikpe na mmụọ. Ụfọdụ bụ ikpe ndị ị ga-amarọ na-ekpe gị. Ụfọdụ bụ ndị na-agwọrọ gị ọgwụ n'azụ. Ụfọdụ bụ ndị gọrọ gị na mmụọ n'azụ. E wee sị gị ndị mbụ na ndị egede wee gwa gị n'okwu nsọ ha welu sị gị si na-achụ àjà. Nwa m asị ya na-achụ àjà. Isi ha maka gịnị? Isi ha maka na ha sị na ahụ maka a na-achụ àjà gịnị na-eme ikpe a na-ama ndị mmụọ. Àjà ị ga-adị na-achụ bụ àjà ị na-akwapụrụ mmụọ. Àjà ị ga-adị na-achụ bụ iji ogu na ọfọ. Àjà ị ga-adị na-achụ bụ ịgba mbọ ka ịfụ na ihe ruru onye ọzọ n'inyere ya nke ruru gị abụrụ nke gị. Ka ị na-achụ àjà n'ife ka a na-achụ na mmụọ. Ife n'ihe na-egosi anyị bụ gịnị? Na ụwa bụ ụwa mmadụ na ụwa mmụọ. Echekwana na so gị so. In ọdịnala, we are taught to believe that we are never alone. That is why anyị chọọ iri nri, our prayer before meal bụ na anyị ga-emechara nri drop ya on a tray to show that we are not alone. Anyị wasi ọjị, anyị wulu ofe ibe ọjị, drop ya or in the tray to show that we are not alone. Ọdịnala Igbo teaches you that there is duality. There is oke, enwere oke, nwee nwunye, nwee mmụọ, nwee mmadụ, nwee ụtụtụ, nwee ehihie, nwee 0, nwee 1. Ha na-agwa anyị nọ na-eme ife kwụrụ ife akwụdebịa. Kedu ife kwụdebere gị? Ịmakwa ihe kwụdebere gị n'aka nri, ịmakwa ihe kwụdebere gị n'aka ekpe, ịmakwa ihe kwụ gị n'azụ, ịmakwa ihe kwụ gị n'iru. Ị na-enyekwa ha oke ha ka oke nke gị wee ruo ya aka. Ihe a bụ ihe anyị na-ekwu. This is what ọdịnala is all about. It is understanding yourself. Man, know thyself. Eriri mara ngwugwu, ngwugwu mara aka kere eriri. Anyị nọ n'ozi ọma ọdịnala ebe nkụ dị na mba na-eghere mba nne. Dike nwa ụgbọ àjà, abụ m ọzọ onye buru chi ya ụzọ, ọgbagbo onwe ya n'ọsọ. Odogwu amụrụ ụbọchị afọ ma o ji asaa. Nkenke enyi ana m achọ igwe enyi ọsọ. N'oruo na mgbe anyị ga-apịachi, mana anyị nwere ofu ozi anyị ga-ewelu tupu anyị apịachie. Ana m abịa.